Yes. Ke abagina. Oya be ka ebu. Nne ngi wo oya be ka ebu. Oya nteje. Oya be na ke nwa oya be na nteje ka ebu. Who is this man to you? Huh? Ke ebe unu me eji we ejide unu ebe na. Dilaka unu ne okwu. Ka okwu adịla unu isi. Ovu onye okwu enu ida ani ba na ajụ gị. When you turn, you were pulling one. Go the way weapon. It took out a handle again. Whoever is your quiver man. Hold him, Moga. Hold her. What about where so? Ijin wanaka. Nyame unu jike ime ka ebe unu debe nwa avụ na ka ebe dị nwa dị ngwa ka anyị gaba ka anyị jebute ya ka unu jebute ya jee bute na ya gava nke ngosi anyị ebe unu si unu debe ya gava ka anyị na-eso unu gava this man isi gịnị onye agba ọsọ ịgbajie ya ọkpa ka ebe na-aga nyụọ mamịrị ka ije gosi anyị ebe ọ dị nna bịa na-agba ndị ọkụ ka amara ebe ndị itovu nwa Jesus Christ ka onye nye gị ọgwụ abụ unu ya gba anyị eziokwu unu agba anyị eziokwu n'ahịa dịrọ sevu sọsọ unu kọwa gba anyị eziokwu mmadụ ọzọ anyị anụrụ ya ya sị nọ n'isi ụlọ m ka unu bịa atụ ile ya bụ nwa nekwa dị anya na n'isi ụlọ nkụ nekwa na anya na Obe mu ka ndị nwa toele. Ke komanda ani anyị na-ayede. Unu emechi okwu emechi. Ke ọ dị nwa. Nwa dị iwe. Bịa. Ke nke weta tọọchị. One with a good touch. The good in touch, but a good in the touch. Only is boys. Look at you, Unumele, Chona, Premu, shut up. Novo, Kunubulu, Novo, look at you, Unumele. Is insult, but this boy, I cannot have you. Bia, you, Bia, this girl, Biaba. So ya je bebe nwa ga abụno no nwa ga nwata nwaanyị dị ka gị ị ata abụ bibi ime boy come on now gosi iru gị stone bịa David iru gị ebe I want to see your face the both of you oh mmadụ na-aba bụ ndị eji now unu abụ gị na eme watch ya nwa ọvụ come on stop that thing you are doing mgbe ị na-eme mara ibe na-eme unu abụ gị I want to zoom it it's night but you can see it oh nwa ọvụ kaba si na oji nwa n'aka no ya ma oji baji wee mee ya is this abortion is abortion kila baki where's from where just on the state isa ndio kwa kila baki onye ebe kebo onye nteje kesa nteje yo ya to you okage onu ganu o me go nzo na gora ele bunu bi iru ai ka ba iru ai ka na okuzu ko iru ai ka na bunu bi onya abudi ki ko bi kedi be na nebe nwa ge ke to ba gi mi o ga ge to ba gi mi ha kedi bunu ji wa puzi anya le kuso kwikyo boy ya dijibia oga geji pressure bia okay then unu ga make unu open nwa ke bu ke unu ogunu je open nwa
Why na labo? Bo, what keke debe isi weta ogwa. You mara onye abu? You mara ebe obi. Yo tabu. Yo tabu. Ogu konye gi. You nwunye gi. You pa se pa anya. Na mbi je weta ni mara no ka nwa nwunye gi bu na bapua. Which condition? Condition ibu nwa nwunye gi na ma ọ bụrụ na girlfriend gi na nwunye gi me ego nsi na gora. It's no condition. Now let me tell you something. In my living committee, honey, in my felony. Felony is a serious offense under criminal code or the federal law. I can take you to prison. Or sometimes even death. Under the federal law. Why you need if somebody? Why you get if you can't take care of it, you take to the baby undocumented, and you save the life of a baby. Then you decided to go. And not about that in 1 month, 2 for and again, in my this thing actually not all they against the village. By tradition, this put on this land now with these actions. That this land need to be cleansed. Huh? Now. Honest. Unu abugo ni ko si wa me. Unu na anya ebe no wa. How many months anwa dey? Unu amura many months odi. Unu na anya unu abu. Ihe abu ndi bi na ba anyi. Nke nwa ya bụ onye Nteje. Nke nwoke bụ onye Iza Ebonyi State. Abi ni ruwa ika. Wa nwa wa tufu na abani yesterday. You understand? Onwere ibe aye me na bro. Ihe han is over to police. That is only thing. Ruwa ika obodo ezekene mu. Unu anugo ni ifefa kwuru meru. Ndị mmadụ nọ na comment wee na-asị na-ama n'ọnwafa mana ka fa si wee mede nwa na ọ dịghọ mma maka na fa buji ozi etu a wee jete n'ọfịa fe yibeghị akwa fe gbuo dịrị ya na wee nye ebe ụfọdụ na-asị na maka ekọnọmi Naijiria ka nwoke anụnwa ji wee gbu nwa nwunye ebu n'afọ ike na nwoke na-eche ọ bụrụ na mmụọ ya maọbụ nwaanyị jee ụlọ ọgwụ ịmụ nwa ebe ka o ya esi weta ego ebe ụfọdụ na-asị ebe nwoke ma na ọ chọbeghị ịmụ nwa ọzọ nwaanyị na ohe yi okpu nnaba enyi wee na-ala nwunye ya maọbụ ọchị ịnyụ ofiọpụta amụ ya o ruzie ka nwa ghọchara nwa fajezie ṅụba ọgwụ ka fate nwa nke bụ eziokwu bụ na ifefa mere na ọ dịghọ mma mana ọdụ ka fa ya eje nga ka ọdụ ka ya hapụfa